Aha m bụ nwa amadi Uchechukwu Chinedum. Aga m bụkwa onye nkụzi gị na mgbakọ na mwepụ nke ndị bekee kpọrọ mathematics. Isiokwu nke anyị nwere n'ụbọchị taata bụ ọnụọgụgụ nke ndị bekee kpọrọ numerals. Ka anyị gaa n'iru gụpụta nke dị na ihe dị na mbido ogbe anyị. 1 otu. 1 bụ otu n'asụsụ Igbo. 2 abụọ. 3 atọ. 4 anọ. 5 ise. 6 isii. 7 asaa. 8 asatọ. 9 iteghete. 10 iri. 11 iri na otu. 12 iri na abụọ. 13 iri na atọ. 14 iri na anọ. 15 iri na ise. 16 iri na isii. 17 iri na asaa. 18 iri na asatọ. 19 iri na iteghete. 20 iri abụọ. 21 iri abụọ na otu. 22 iri abụọ na abụọ. 23 iri abụọ na atọ. 24 iri abụọ na anọ. 25 iri abụọ na ise. 26 iri abụọ na isii. 27 iri abụọ na asaa. 28 iri abụọ na asatọ. 29 iri abụọ na iteghete. 30 iri atọ. 31 iri atọ na otu. 32 iri atọ na abụọ. 33 iri atọ na atọ. 34 iri atọ na anọ. 35 iri atọ na ise. 36 iri atọ na isii. 37 iri atọ na asaa. 38 iri atọ na asatọ. 39 iri atọ na iteghete. 40 iri anọ. 41 iri anọ na otu. 42 iri anọ na abụọ. 43 iri anọ na atọ. 44 iri anọ na anọ. 45 iri anọ na ise. 46 iri anọ na isii. 47 iri anọ na asaa. 48 iri anọ na asatọ. 49 iri anọ na iteghete. 50 iri ise. 60 iri isii. 70 iri asaa. 80 iri asatọ. 90 iri iteghete. 100 otu narị. 101 otu narị na otu. 102 otu narị na abụọ. 103 otu narị na atọ. 104 otu narị na anọ. 105 otu narị na ise. 106 otu narị na isii. 107 otu narị na asaa. 108 otu narị na asatọ. 109 otu narị na iteghete. 110 otu narị na iri. 111 otu narị na iri na otu. 112 otu narị na iri na abụọ. 113 otu narị na iri na atọ. 114 otu narị na iri na anọ. 115 otu narị na iri na ise. 116 otu narị na iri na isii. 120 otu narị na iri abụọ. 130 otu narị na iri atọ. 140 otu narị na iri anọ. 150 otu narị na iri ise. 160 otu narị na iri isii. 170 otu narị na iri asaa. 180 otu narị na iri asatọ. 190 otu narị na iri iteghete. 200 narị abụọ. 210 narị abụọ na iri. 220 narị abụọ na iri abụọ. 230 narị abụọ na iri atọ. 240 narị abụọ na iri anọ. 250 narị abụọ na iri ise. 260 narị abụọ na iri isii. 270 narị abụọ na iri asaa. 280 narị abụọ na iri asatọ. 290 narị abụọ na iri iteghete. 300 narị atọ. 310 narị atọ na iri. 320 narị atọ na iri abụọ. 330 narị atọ na iri atọ. 340 narị atọ na iri anọ. 350 narị atọ na iri ise. 360 narị atọ na iri isii. 370 narị atọ na iri asaa. 380 narị atọ na iri asatọ 400 narị anọ
500 narị ise, 600 narị isii, 700 narị asaa, 800 narị asatọ, 900 narị iteghete, 1000 otu puku, 2000 puku abụọ, 3000 puku atọ, 4000 puku anọ, 5000 puku ise, 6000 puku isii, 7000 puku asaa, 8000 puku asatọ, 9000 puku iteghete, 10,000 puku iri, 20,000 puku iri abụọ, 30,000 puku iri atọ, 40,000 puku iri anọ, 50,000 puku iri ise, 60,000 puku iri isii, 70,000 puku iri asaa, 80,000 puku iri asatọ, 90,000 puku iri iteghete, 100,000 otu narị puku, 1 million otu nde.